ụtụtụ ọma nụ n'isi mbido TV ebe anyị na-eweta unu ihe na-enye unu obi ọma. Aha m bụ Chinwe Ebili, onye ndu mi na-egedu unu taa. Nwanne m anyị na-asa blu oje ọ na-ekele unu. Ndị ọma na-ege ekene m unu. Aghọtakwa m nke nwanne m nwa si na nna acha blu ọ ka na-eme ọ dịkwanụ mma dị Igbo ebe ọ bụ na afọ ya ọpụtanụ mma anya. Anyị abịakwana n'ụtụtụ ọma nọ nke ụbọchị nke tata. Ọkwa adunu nwaanyị adunu jem ọnụ Adabia one Uchechi Chukwuma ka ya na nwaanyị ọma ga-anọ n'ụbọchị nke tata wee dunu. Nwaanyị ọma ọ kakwanụ mma ka ịgwa ndị anyị ha ji wee bịa taa. Ọ dị mma ka anyị kwukwe oge unu. Isiokwu anyị ji bịa taa ụmụnne m Igbo mara mma. Onye gbasara ụmụ ihe ọdịnala otu ndị mmadụ si emekasa ya na-afọji ya shi. Akpọ ekwu nke ndị mmadụ nke ndị China ọha ka nkụ. China were isi agụ ha kpọọ ya ama ma ọwụ isi agụ ma ọwụ isi nama. Mana ụmụnna anyị na-ewerukwe na ajenye ndị China sa arụ ọrụ Ọsọ ha. nke a Ọ ka na mma na anyị si na bayi wee gwa agodi ha. ọ bụ isiokwu anyị ji bịa ka anyị lebe anya otu ndị obodo anyị si mebisia ihe a na-eji echi ọzọ ma nze ụmụ ihe a na-akwagara ugwu ka ị na-ahụzi ịpụ na ụzọ gị ụmụazị dị n'ebe niile. Ma ndị kọndọktọ ma ndị na-akwa baro na-ejizi ya bụ ihe akwa na-eyi. Ị na-ajụ ya ihe ọbụzikwa omenala Igbo. Gị na-elezi ndị ka anaghị ihe ndị China maka ndị China bịa kpọọ nke na ha kpọọ ememe m ga-elekọta isi agụ m sị na ọ dị isi bụ isi ka ọ bụ isi agụ. Nke bụrụ taa ka busu ndị China na-adị ha were isi nke ya wee kpụnyere anyị ebe ahụ. Maka n'ụtụtụ a m na-abịa enwere nke m hụrụ na bus stop na m sị ka mmadụ na ihe n'ọwa isi agụ si na ikwe isi agụ ụzọ oyiri isi ndị China ịma isi ndị a na-efe eme nke na-achị ọcha na-agwa gị na ndị mmadụ ewego amanụ ụbọchị isi ndị China dị wee gazie gị isi bụ ụzọ mana ya bụ ihe na-agbawakwa obi ọ na-agbawa obi maka na mgbe gboo mgbe anyị pụtara ụwa ụmụ ihe ndị a ide anakọtafụ ha n'ụzọ onye ifuru yi ya ị na-akwanyere ugwu maka ị ga-ama na onye a nwere ihe o ji maka ya wee yiri mana ugbu a a na-agazi n'ahịa ma nwatakịrị ma uru ọ bara ma ndị a na-ejizi eficha anụ eji ha akpa okwu akpa akpa ma akpa gị nke na-agwa m ma onye na-eji eshi esisi mgbe gboo nọ na nwata mma onye kpu okpu red mmata na o shiri echichi nche ikele ya m sị deelekwa isi m onye nze gị lee anya gị mana onye nwe onye nze ihe onye ọzọ isi onye eshi ọzọ ihe onye omewu ụdị a ihe apụghị iche. Nwanne m nwaanyị ọ dịkwa nka ike a bịa mesasị anya bụ akwa emesasịkwara ụfọdụ n'ime ha chiziri echichi maka na ndị na-eyikwuzi ya chiri echichi ahụ adazi akwanyekwara ya ugwu. Mgbe gboo ndị na-eyi ya bụ ihe na-ada ekwu eziokwu ha bata ebe ihe na-eme n'obodo ha kwuo ihe bụ eziokwu ebe niile kwuru mana kịta asụsụ na na-adịghịzi mma bụ uru ndị nze ọ dịzị ka ọsọsọ ime arụ na mpụ ka ndị na-enye ibe ya bụ akwa dị mana ịnụ na enweghị ego ole enwere ike inye eji mere onye iweta ha n'ego dị otu m otu m na m nweta ha n'ego a etinye Ada-Igbo one of media na-eko na-eme ihe m kotere inwe ihe esisi niile ahụ ihe a na-akwaga ugwu mgbe gboo ihe ndị nna anyị n'ụzọ ha gbara ọla gị ma na onye mgbe ọla o wee ezigbo esisi ụdị a ọla ịga na n'okpuru briji ị ga-azụta nwa ọla ịchọkwa okpu nke n'ụlọ ama m ya ga-eme ihe ka nwanne m mana tupu anyị na-aga n'ihu ịnụ ofu onye onowu chief anyị ga-akpọbata n'ụlọ anyị na-egakwa eti anya n'ihe niile anyị na-ekwu maka ọka anyị wee mara anyị jụọ onye anyị ebe mmiri si wee bazie n'okpu Igbogoro biko ọ na-anya amazi eme ka ọ bụ na ndị chi anyị ancestors ma ọ bụrụ ndị oyibo iwu a na-ewezi ha wee bupụ iru wee sị ngwa mewezie nukwu si wee mụta anyị ga-akpọbata chief ụzọ ndụ anyị na-abịa leba anya ka ọ gwana anyị nke wee eziokwu maka anyị ga-elele nwaanyị si anyị ka nwata maka ndị Igbo niile anyị n'ụtụtụ ahụ chief ụzọ ndụ n'ime ụlọ a ha ji ntị ha na-eme anya ha owe mata na anya na-achị achị biko Adabia one nna azakwa echi ọkwa m echi ọkwa n'ihe eji wee mara emebi na-aza ada Adabia one ọwụ m bụ nwa mbụ na be nna m ka a na-ekwu ndị ada ọnya ka m na-agwa ndị ọma na-ege ntị biko nụ nke ha abụkwa echiche nwekwa ọla nna agba adịkwa m ka m dị eziokwu mana n'ime ebe a mana chief mana pụkwa anyị ga-ekwe gbasa safety tips gwakwa ndị chọrọ ịkros ụzọ maka ndị fọchị ịkros ụzọ ha na-akros ka ndị ugwu
ha na-agba gbugbugbu gịnị manụ kpo ha lanụ mba ihe na ha bịa anyị tie anya n'ime ụmụ okwu niile a lebe ya anya ma otu ị kwesịrị ị na-eche eke ma iwu onye Igbo ewu ọ dị ka asị maga na nzimike mana anyị ga-aga ebere nzimike anyị lụbata chief anyị kpọ ahụ bata n'ime ụlọ anyị na-ena tiga isiokwu ya ọnụ anyị na-abịa